na na-alụ ụlọ wee sịka ọlụ a ọ pụtara ọfụna nne ya na nwaanyị wee sịka ya nụa onye ka eji azụ meka nne ya onye mere nne ya mere ihe ọjọọ mana ịpụtazi ekpesi ekpere si n'ikpe ga ekpere na ọga ijebere onye efe igwe onye mesị ị ịwacha today na chọọchị na-anazi ana n'obodo a bụrụ na chọọchị anago na ọ na-anazi abụ ọzọ ọ dị bifọ maka na ego meji were ụlọ karịrị nne ọdịnala dịka gara ya nwụ anwụ gọvanọ anyị adachụ ndị omenala mana anyị nwa bụ ji aka ya emete na-eme anyị o nwere mgbe o kwuru ya nyenwa kwuru egwochi m vidio sị onye na-edozi ichie ma bụ na anya dịra against that mana igwu ndị mmadụ wayo na-eme na ị na-eme okite na ị na-eme dịcha ndị igbe iweta ofe iyi debe na-egwu ndị mmadụ wayo onye ka ọ dị against ngwa n'obodo a jụrụ oyi ịfụka ọ dị na ụlọ ya kpọrọ afọ mana ịfụka obodo dị gozi ya last 9 months ago 10 months ago marụzie kịta mara ihe dị iche ifu na gọvanọ ma ihe ọ na-eme daa mego eloto people wayo too much ị na-agbazi ụmụaka ka esi eme ọdịnala ọ na-afụta onye ha na-enwere ego na nke bụ fake ọ dịkwa n'ụka ife onye na-eje na one room ebe a na-akụ aka na ekpere Chineke ezugwu n'ime mmụrụ eze adịghị ekwe eje na onye pasta bụ 20 billion egwu gị wayo gọvanọ ya na-achụ ndị ọdịnala gọvanọ mpi ya bụ ọdịnala gọvanọ n'onwe mara ihe bụ ọdịnala ọ dị eme ịgba ya bụ ebu ya arụ o nwere ihe bụ ọdịnala gọvanọ asụrụ gị nwere ode echi ji eche onwe gị ma obodo adịrọ mma onye ngwa ngwo ndị asịrị oji baịbụl awọrọ mgbọ ịgba ya egbe gbuo ya afọ ya nwe ego na-eme o nwere mkpụ ndị a nwere ọgwụ egbe nwa kwuru so na ihe gọvanọ anyị na-ekwu bụ maka ndị ji eme wayo na-egwu ụmụazị wayo ụmụazị a na-ejerozi akwụkwọ onye bọsị nọ na-apị ọpị nọ na-apịta ego ije na nwa dibia edebe ọgwụ sị nọ na-emeri ya nka na-emeri ọkaito na-emere na-agụ ha wayo onye a ọ bụrụ pantị mmiri ọchịrị bụ pantị nwanne nwaanyị ọchịrị egwu ha na-atụzikwu ma na nkwado mekwe ka ha bịa be onye nyegoro m kọntrakt na ọsị mba moto nsa dọnwarị ebu m nke m abịa bikos ọ ndị dibia ọhụrụ na confuse ụmụazị a ihe afọ nwatakịrị dị 15 years 20 years obere oge pịam go moto 30 million mgbe anyị bido 15 years ka lụgoro ọrụ a go to my Facebook ife 15 years ka lụgoro isi ọrụ na ma ifugo level nọ today mana mmadụ na-eju overnight ka m nwa ego ozugbo ọ dịrọ mgbe gboo so ọdịnala amaka ịpụta ụtụtụ ego ọjị kpee ekpere wapụ ọjị gba nzu jebere onwe gị mkpa gị ọ bụrụ ọgwụ nwere esi jebụta ọgwụ ibutegwara ọgwụ je mma ibere ọgwụ enwere ihe ọ ga-alụ m bikọs adị m agwụ ịgwụkwọ isi mụnwa ọ malụ ọrụ gba afa n'isi mana onye gịrị ya nabụ Chukwu nọ m n'azụ Chukwu dị afa mpa m bụ Chukwu dị so Chukwuete m na Chukwu dị mpụta ụtụ mgbe ọjị kpee ekpere jebe mkpa m that's all. Kedu ka isi bido wee mebe engineering? How did you start and then how is it going? Ọ ihe ego na akwụkwọ ka ihe ịmụrụ amụ? Ihe mere na my career bụ na atakwara m afọ ka nsi bido ọrụ a bụ when the 7 years ka m na-emezie m ozi from village farm pụta town nji ego carton mma m nye m ego mgba ngo carton lụọ ụlọ na-arụ ụlọ with carton so my father pụta mgba iwe na-ewe onwe ndị ọ na-agbagasị afọ sị m nenu ndị dị otu na village anyị na-edo blọk nkwụ ya ga na-eme ụtaba ka ha ende ya ka m chọ ka njebụrụ mana ọma me na bia sorry sie ya mgbe ha nyebezi m chance obere mgbe m bata secondary school ijebe m ntị na edebesi m ya edebesi ụlọ m n'obodo ya ifu nwatakịrị ihe ọ ga-abụ ibido n'oge ọ na mgbe afọ uche ha ruru ya jekpara mgbe ọ pụta idebe bọọlụ ma waterproof o ji agbaji ụkwụ 247 ọgwa na-agba so ana m ene ya kịta mana onwe ebe ọ na-eje so otu aka nsi dide mgbe katọn ka m ji alụ ya mana uche ha dị mana enwe m mpezisi na ihe aka m ga-abụ megide nrụgide ụlọ mpenti na-ebugharị ya n'isi na-aga everywhere na-ayọ ego eso m na ụmụazị ife ọ nwere mfụrụ mbụ moto kịta afọ ụmụazị na ya na-enye ego ịgụsa m mgbe a ndị na-enye m ndị na-enye o nwere onye nna ahụ ego mgbe today ana m arụ ya ụlọ producer ka ọ bụ na egwu indọstrị mbịabịa mgbe ọ chọrọ m ego dacha m today ọ na-enyezi m ọrụ onye bido m na nwatakịrị wee rụrụ ụlọ na ya lụsịzịa ya wee baa skuul ka teknikal skuul a ka nọ